Gọvanọ Chukwuma Soludo ekwego nkwa nyere ọchịchị ya na aga na-aga n'iru na-emejupụta oke na ọlụ ịdị na-ahụ na ihe na-aga nke ọma na-akwalite ọnọdụ emume ndụ ndị Anambra. Gọvanọ anyị kwupụtara nke anụ a n'ọgbakọ achịkọbara na Lighthouse dị n'Awka iji emerube mmemme ọgbụgba afọ 34 nke Anambra steeti ekewapụtara n'abalị 27 n'ọnwa Ọgọst 1991 nyere onye jibu ọkwa onyeisi ndị agha bụbu onyeisi ala bụ Ibrahim Babangida. Ejike Abana pụtara anyị akụkọ a. Gọvanọ Soludo kwuru na kemgbe ekepụtara Anambra nọ nnọọ na-aga n'iru n'agbanyeghị ihe dum na-eche ya aka mgba. O kwuru okwu banyere Anambra Vision 2070 bụ ihe ederede gọọmenti ya na-enyere anya wee na-arụ ihe dum ọ na-arụ na steeti a. O kwuru na ihe gbasara ọnọdụ nchekwa bụ nnọọ nke kawanyegoro mma ma ọ bụ na ndị mmadụ ga-erota etu ọ dịbụ mgbe gọọmenti ya weghara ọchịchị ma gaa n'iru kpọọ oku ka mmadụ dum tinye aka ọnụ iji wee gaa n'iru na-edozi Anambra n'ihi na Anambra nke mmadụ dum. Site n'obi gọọmenti dị n'Awka, Ejike Abana maka akụkọ ABS.